chakpi wọ Igbo anyị eburukwa akụkọ ifo bata na nke tata anyị ga-ewetara unu akọ ka eze na-achị obodo ka nnụnụ mmụọ si lapụta eze na nwunye ka nnụnụ mmụọ ofu nnụnụ mmụọ si lapụta eze na-achị obodo ya na nwunye. O ruru otu mgbe n'otu obodo ha nwere onye eze na-achị ha, mana onye eze a ọ na-ezu kpata adịghịrịghị afụbeghị ụda mbụ ebumpụta ụwa ya bụ oshi. Ọkwa onye eze nwekwa ihe kọrịa ihe na-ezuchakwara ya, mana ihe niile ezugharịa na mmụọ. Ọ na-abụ ozubezucha ọ chọọ ofu ogbenye ọ ma na nwe ha ọnụ nwe ya ebo ya si na ya zuru ihe dị etu a, ọsọ obodo achụpụ onye ahụ, achụpụzi onye ahụ, onye eze ahụ na-eje bichie ka ọ na-ezu ka nwunye na-ezukọ. Ịma na Igbo si na nwoke jebe oshi nwunye ya amụba agụgọ nwoke jebe oshi nwunye ya amụba agụgọ. Ihe a ka onye eze na nwunye na-eme. Ozuo ịbịa isi nwunye ya sịrị mgbogere egwu ahụ atọghị ikwu na enye eze na omere ihe hai owedo egwu. Owebụ na kezi onwe na ha na-eyi nzu, ha ji ọnọdụ ha si ndị eze. Ọ bụghị niile ka ị achọ ka ikwuo maka ọ na nwere ihe ọ dịghị ka ịfụchatara maọbụ ihe ọ dị ka ị na-eche ma ọ sụtara ihe mere na maọbụ ihe si wee fu. Onwe onye egwu ga-ekwepụta kwuo ya dịka ọ dị n'obodo anyị tata. Ife ihe onye ndị ọchịchị na-eme kwuo ya, ịnọ n'ọnụ agụ, ndụ gị nọ n'ọnụ agụ, ndụ gị nọ n'ọnụ agụ. Ma ọ bụ ọ bụrụ na ịfụ ya ma ọ bụ ịtụtara ha alụ dị anya kwuo ha mebe ihe dị etu a ka ihe wee nwee ike dị mma, iwelitesi onye ike kwuo ya ndụ gị nọ n'ọnụ agụ. Etu a ka iri ihe dị etu a bụ ihe pụtara mgbe ahụ na-eme ihe na-emebi ndị mmadụ nọ na-egwu onye ya ekwu. O wee bụrụ ya bụ na eze a na-enwe ịbata bie atụrụ ewu ma efi Igbo mgbe ndị na-akpa akpa o nwechara ya bie toro ọkụkọ maka ihe eji ama ọgaranya mgbe ahụ. O wee bụrụ na o nwee ofu ogbenye bidebekwara ebe ahụ. O wee bụrụ na o nwere onye o jere ọrụ rụchara onye ahụ ọrụ, onye ahụ wee sị ya na ya kwụbụ ya ego ya enye ya epempe mana ya enye ya ihe ya akabara ya uru. Onye ọgaranya ahụ ewere ọrụ ebini wee nwunye ihe a wetọchacha nwa ogbenye ahụ wekpuru ebini ahụ wee narụ. Ụmụ mana nke bụ na ebini Igbo aha adadị mkpa ka ebini Hausa, mana ụmụ ndị na-ahachalitekwa maka ọkpaka niile aha ha ọdụ ebini a na-abụzi elu ndị mmadụ abịazịa na aṅụrị ebini, ha ṅụrụ ebini ogbenye a o jeje siere ha ụmụ atụrụ nwee ike mụọ nwa. Etu a ka o si wee were na-eme ọ na-agbakọzi mgbe ọ ya abụọ bụ ka ọ ya bụ o lee ya o nwee ike nwetazi udo ego ọ chọ ka o were wee tọọ mkpa ji elu. Ndị mana ya ka eze pụtara onye na-ama na nwa ogbenye detara nakọta afụ ụdị ihe mara mmadụ etu ahụ na-abịa ọ fụzie ya anya nkekwu ya anya nke maka tupu ịmara ihe na-aga mana mgbe ọ na-ede ebini ahụ ọ gwatara onye nwunye bịa gwa ya bịa fụrụ ebini ahụ, mana nwaanyị a asapụghị ọnụ si bie hei hapụ na ogbenye mgbegiri ya ka ọnọdụ ọwa ya. Nwaanyị ya ekwughie ụbọchị eze nkịtị ọkwara obute ha na-ata. O wee bụrụ na n'ime nderi eze wabata be nwoke ahụ ime nderi ụkọ mịa minie watara nwoke ahụ na-atọrọ ebini ahụ na-ekwe ofu nnụnụ mmụọ. Nnụnụ ahụ nọ na-agbata ichoku, ọ nọ na-agbata ichoku
onu nwe ka nnụnụ ahụ dị ọzọ eze na-ezu oshi eze na-ezu oshi eze kụja n'ezi anya fụ nnụnụ mmụọ ahụ sị ha na ya cherekwa mmadụ ọ bụrụ nwa mpeke nnụnụ a ka ya oke obi ọsọ ya eze na-ezu oshi eze na-ezu oshi eze kụja ma ya kazi obi ma buru ụzọ dee nwa nnụnụ ahụ maka nnụnụ ahụ ebetekwa aka o betekwa ụda aka gosi na nnụnụ ahụ enweghị egwu ịta aka eze ụta ụta mbu o nwere mbu eze ta ụta fere afa magbuo nwa nnụnụ ahụ matuo nnụnụ ahụ daa eze tọrọ ebili tụtụrụ nnụnụ ya egosi nnụnụ a na ya bụ eze na enweghị ike niile na n'iwe aka ya ka ọ dị ihe ya chọrọ ime ka ya eme wee buru ebili wee narụ unu si ha bugoro ụzọ sie nnụnụ ahụ ọ bụ si hụọrọ ya n'ọkụ ka ya taa si n'ọhụ ka ya ahụ ya si shaa ya mmanụ ọfụma shaa ya mmanụ shaa ya nnu shaa ya ose nwaanyị ya fugoro ebili ebubata mmanụ ebili aha nwe ogbenye mgbegiri bidobe ha si ha bugoro ebili aka amakwunyegoro ebili amakwunye ebili bụ ụzọ hụọrọ ya nnụnụ mmụọ ahụ mgbe a ahụcha nnụnụ mmụọ eze na nwunye ebugoro ụzọ taba nnụnụ mmụọ tasịa ozugbo ha na-atacha nnụnụ mmụọ afọ eze mekpoo afọ onye bi eme kpoo ọ dịkasị 1 2 ready go ihe nụkwa bụ n'afọ ha na-abụ eze na nwunye na-ezu ọchịa eze na nwunye na-ezu ọchịa hei ha kụja maka mgbe ha ihe a na nwoge chefubeghị ọfụma uche je n'ime nderi burukwa ime nderi rie nnụnụ ahụ ha si emesie ka ha nyetụ obere oge ka ha jee mposi ọ bụla ha jee mposi pụtazịa ha ma na ha anyịpụgo ihe ọbụla na-ezuzu ya ahụ eze jee mposi nwunye ezie mposi asịzi ya jee si nwunye si jezie ebili siekwa ebili amecha ebili ha nwata ebili ebili a ka a na-atakwa ihe nụkwa bụ eze na nwunye na-ezo ọchị ya eze na nwunye na-ezo ọchị ya ha na-abụ kụja kedu dị echekwa na ha anyụsi na ha je na mgbe ha jere mposi na ha anyụsisi gị ya kedụkwa nke dịkwa ya okwucha ya denazia o wee bụkwa na ihe ekpome na-afịọzi ndị tụta n'ụtụtụ nwoke ebilie na-efuzi ha bee gbarịjebe na nke eze maka eze ka a ya eje chisara eze na-ekwu ihe ya na-afụ eze na-ekwu ihe ya na-afụ ihe na-afụ eze sikere nke ya na so oge ọ na-ekwuzi o nwere ndị ọgbụ ụzọ bekuchakwa ha ncha wee fịọrọ afịọrọ ka ọ ha ncha afịọzara afịọrọ nbata be eze na-egodo ogbenye mgbegiri ya na-egodo ogbenye mgbe ka mmadụ kara obi jee zuo ofu mkpụrụ ebili o ji were n'aka kedu ụdị ihe dị ihe a eze si ha kedu nke ha na-wetakwazi bie n'ụda anyị na-abịa onwe ebili ha fụrụ ebe a ọ ka kpọ okwu aha n'ọnụ nwunye na onwe etikwu ọnụ si ekere ọba eze asọsọ ọbụla eze ka ọ nwụọ ọrụ ụlọ ya nwụrụ unu maka na ọba eze kedu ọba ihe a ka ya na nwunye ka na-asịghịrị ihe ha nọsịkwakwa ọzọ eze na nwunye na-ezu ọchịa eze na nwunye na-ezu ọchịa igwe ndị mmadụ nubata na be eze negharị anya naanị niile anya n'azụ nwe onye ha fụrụ na-ekwu okwu mana dịtụ na ndị mmadụ nso ihe a n'okwu ya na-ebe na-ekwu eze na-achọgụ n'oge eze na nwunye na-ezu ọchịa eze na nwunye na-ezu ọchịa hei ndị okenye nọ nso chichekwa eze na nwunye anya ndị okenye nọ nso nedo ha anya sị ha eze kezi nedo ha anya sị ha eze kesi ụdị nke a tupu nye na nwunye na-achọ ka ha mepụpụ ọnụ gọkwa agụgụ eze na nwunye na-ezu ọchịa eze na nwunye na-ezu ọchịa ndị okenye wee tie wee kpọọ wee sị eze ọgịnị bụzi nke a onye eze dị ka gị ha ya na ihe niile a na-ezumebi n'ihe a chọkwu wee bekwu bụ agbaba na azụ nọ n'anya eze ha erigo ebini onwezi efuru ebini egbego ebini nye ka ha si wee onwezi efuru ebini mana ihe na-ekwu okwu nnụnụ mmụọ eze tere na mbọ eze na nwunye na-ezo ọchịa eze na nwunye na-ezo ọchịa obodo wee lachazie mkpu kpọbazie eze na nwunye ndị ochi
gị bụ onye Igbo na-ege ntị, anyị agwakwaghị tinyere anyị okwu na ngalaba okwu ka ị gwa anyị ihe ịmụta akụkọ ifo a. Ikwu ide ya n'oyibo ọ bara, idekwa ya n'Igbo ọ bara. Ka ọ dị na mgbe ọzọ.